ma. Apa yang? Apa yang my brother? Emeka onye? Emekwa so name. Madam ka apa gị? Asana. Igbo onye ebe? Onye Niger na-asụ Igbo. Onye na aka na ọka. Ọmụ obi ya. Onwere ihe na-eme. Mana ị na-agbakwa fresh. Oya osu ya gị na-ata bịa takwa ofu. Eje were ugwe pụta o.